Akwụkwọ mbụ nke Ndị Eze, isi nke 14. Na mgbe ahụ, Abija nwa Jeroboam rịara ọrịa. Jeroboam wee sị nwunye ya, Biko, bilie, nwogharịa onwe gị, ka a ghara ịmara na gị onwe gị bụ nwunye Jeroboam, ị ga-ejekwa Shaịlo. Lee, n'ebe ahụ ka Ahija bụ onye amụma nọ, onye ahụ kwuru okwu banyere m na m ga-abụ eze ndị nke a. Chịrịkwa n'aka gị ogbe achịcha iri na achịcha nta na karama mmanụ aṅụ, jekwuru ya, onye ahụ ga-egosi gị ihe ga-eme nwa okoro. Nwunye Jeroboam wee mee otu a, wee bilie jee Shilo baa n'ụlọ Ahija. Ma Ahija apụghị ịhụ ụzọ ọzọ, n'ihi na anya ya guzoro eguzo n'ihi agadi ya. Ma Jehova sịrị Ahija, Lee, nwunye Jeroboam na-abịa ịjụ ese banyere nwa ya nwoke n'aka gị, n'ihi na ọ na-arịa ọrịa. Otu a ka ị ga-agwa ya. Ọ ga-erukwa, mgbe ọ batara, na nwaanyị ahụ ga na-eme onwe ya dịka onye ala ọzọ. O ruo, mgbe Ahija nụrụ olu ụkwụ ya ka ha na-azọ mgbe ọ na-abata n'ọnụ ụzọ, ha sịrị, Bata, nwunye Jeroboam, n'ihi gịnịkwa ka gị onwe gị na-eme onwe gị dịka onye ala ọzọ, ma mụ onwe m bụ onye ozi siri ike n'ebe ị nọ? Jee, sị Jeroboam, Otu a ka Jehova bụ Chineke Izrel sịrị, N'ihi na esi m n'etiti ndị m welie gị elu, mee gị onye ndu ndị m bụ Izrel, wee dọwapụ alaeze n'ụlọ Devid nye gị, ma ị dịghị ka ohu m bụ Devid, onye debere ihe niile m nyere n'iwu, o were obi ya niile jeso m ime naanị ihe ziri ezi n'anya m. Ma i mewo ihe ọjọọ karịa ndị niile buru gị ụzọ, i wee jee meere onwe gị chi ọzọ dị iche iche na arụsị a kpụrụ akpụ ịkpasu m iwe, i wee tụfuo m n'azụ gị. N'ihi nke a, lee, m na-eme ka ihe ọjọọ bịakwute ụlọ Jeroboam, M ga-ebipụkwa n'ahụ Jeroboam nwa nwoke ọ bụla, onye e gbochiri egbochi na onye a hapụrụ ahapụ n'Izrel. M ga-ekpochapụkwa nke fọdụrụ nke ụlọ Jeroboam dịka mmadụ si ekpochapụ nsị anụ, ruo mgbe a ga-ekpochapụzu ha. Onye nke Jeroboam nke nwụrụ anwụ n'obodo, nkịta ga-eri ya, onye nke nwụrụ anwụ n'ọhịa, anụ ufe nke eluigwe ga-erikwa ya, n'ihi na Jehova ekwuwo ya. Ma gị onwe gị, bilie laa n'ụlọ gị. Mgbe ụkwụ gị na-aba n'obodo, nwata ahụ ga-anwụkwa. Ma Izrel niile ga-etiri ya aka n'obi lie ya, n'ihi na onye a, naanị ya, n'ime ndị Jeroboam nwere ga-abịaru ili, n'ihi na a hụrụ n'ime ya ezi ihe n'ebe Jehova bụ Chineke Izrel nọ n'ụlọ Jeroboam. Jehova ga-emekwa ka otu eze Izrel biliere ya, onye ga-ebipụ ụlọ Jeroboam ụbọchị a, ma gịnị, ọbụla ugbu a. Jehova ga-etigbukwa Izrel dịka amị na-eme mkpọtụ n'ime mmiri, ọ ga-ahọpụkwa Izrel n'ezi ala nke a, nke o nyere ndị bụ nna ha, ọ ga-efesakwa ha n'ofe osimiri, n'ihi na ha emewo Asherim ha, na-akpasu Jehova iwe. Ọ ga-ararakwa Izrel nye n'ihi mmehie Jeroboam niile nke o mehieworo, na nke o ji mee ka Izrel mehie. Nwunye Jeroboam wee bilie laa bịaruo Tiaza. Mgbe nwaanyị ahụ na-abata na mbata ụzọ ụlọ, nwa okoro ahụ wee nwụọ. Izrel niile wee lie ya, tiere ya aka n'obi dịka okwu Jehova si dị, nke o kwuru n'aka ohu ya bụ Ahija onye amụma. Ma ihe niile nke fọdụrụ nke Jeroboam nwere, ka o si buo agha na ka o si bụrụ eze, lee, e dewo ha n'akwụkwọ ihe e mere n'ụbọchị nke ndị eze Izrel. Ụbọchị nke Jeroboam bụrụ eze wee dị ọgụ afọ na abụọ, o wee so nna ya ha dina n'ọnwụ. Nedab bụ nwa ya wee bụrụ eze n'ọnọdụ ya. Ma Rehoboam bụ nwa Solomọn bụ eze na Juda. Rehoboam gbara ọgụ afọ abụọ na otu mgbe ọ malitere ịbụ eze. O wee bụrụ eze afọ 17 n'ime Jerusalem bụ obodo Jehova họpụtara n'etiti ebo niile nke Izrel itinye aha ya n'ebe ahụ. Aha nne ya bụ Neama bụ nwaanyị Amọn. Juda wee mee ihe jọrọ njọ n'anya Jehova, ha wee were mmehie ha niile nke ha mehiere kpasuo ya ekworo karịa ihe niile ndị bụ nna ha mere. Ha onwe ha wee wukwara onwe ha ebe dị elu na ogidi na Asherim n'elu ugwu ọbụla dị elu na n'okpuru osisi ndo ọbụla, ọzọkwa ndị e doro nsọ ịkwa iko dị n'ala. Ha mere dịka ihe arụ niile nke mba ọzọ si dị, bụ ndị Jehova napụrụ bụ ndị Jehova napụrụ ala ha n'ihu ụmụ Izrel. O ruo n'afọ nke ise nke eze Rehoboam na Shaịshak bụ eze Ijipt rịgotara megide Jeruselem. O wepụ akụ niile nke ụlọ Jehova na akụ niile nke ụlọ eze, ọbụla ihe niile ka o wepụrụ. O wepụkwara ọta ọlaedo nke Solomọn mere. Eze bụ Rehoboam wee mee ọta ọlaedo n'ọnọdụ ha, nye ha n'aka ndị isi ndị ọgba ọsọ, bụ ndị na-eche ọnụ ụzọ ụlọ eze ka ha lekọta ha anya. O ruo mgbe ọ bụla eze na-aba n'ụlọ Jehova, na ndị ọgba ọsọ na-ebu ha, wee bughachi ha n'ime ụlọ ndị ọgba ọsọ. Ma okwu Rehoboam niile nke fọdụrụ, na ihe o mere, E deghị ihe ahụ n'akwụkwọ ihe e mere n'ụbọchị nke ndị eze Juda. Ma agha dị n'etiti Rehoboam na Jeroboam ụbọchị niile. Rehoboam wee so nna ya ha dinaa n'ọnwụ, e lie ya n'ebe e liri nna ya ha n'Obodo Devid. Aha nne ya bụ Neama bụ nwaanyị Amọn. Abija nwa ya wee bụrụ eze n'ọnọdụ ya.